Akwụkwọ nke Luk, isi nke 21. Ka ọ na-ele anya, ọ hụrụ ndị ọgaranya ka ha na-atụba onyinye ha n'ime ebe a na-edebe ego. Ọ hụkwara otu nwaanyị di ya nwụrụ nke dara ogbenye, nke tụbara mkpụrụ ego abụọ n'ime ya. Ọ sịrị, "N'ezie asị m unu, nwaanyị a di ya nwụrụ ogbenye a tụbara ihe karịrị ihe ha niile n'ime ha, n'ihi na ha niile tụbara onyinye Chineke, n'ihi na Chineke na-enye ha, mana ọ tụbara ego niile o nwere." Ugbu a, dịka ụfọdụ na-ekwu maka ụlọ nsọ ahụ, otu esi chọọ ya mma na nkume mara mma na ihe ndị e doro nsọ, ọ sịrị, "Ihe ndị a ka unu na-ele anya, ọ gaghị abụ ụbọchị ga-abịa mgbe ị ga-ahapụ nkume n'elu nkume ma tụdaa ya." Ha wee jụọ ya sị, "Onyenwe anyị, mana olee mgbe ihe ndị a ga-abụ? Gịnịkwa ga-abụ ihe ịrịba ama mgbe ihe ndị a ga-emezu?" O wee sị, "Lezienụ anya ka a ghara iduhie unu, n'ihi na ọtụtụ mmadụ ga-abịa n'aha m na-asị, 'Abụ m Yeshua,' oge ahụ na-abịakwa nso. Ya mere, esola ha. Ma mgbe unu nụrụ maka agha na nnupụ isi, unu atụla egwu, n'ihi na ihe ndị a ga-ebu ụzọ bịa, mana ọgwụgwụ agaghị eso site n'otu oge ruo na nke ọzọ." O wee sị ha, "Mba ga-ebili megide mba, alaeze ga-ebili megide alaeze. A ga-enwekwa nnukwu ala ọma jijiji n'ọtụtụ ebe, ọnwụ nri, ọrịa na ihe egwu. Ihe ịrịba ama dị ukwuu ga-esikwa n'eluigwe pụta. Ma tupu ihe a niile, ha ga-atụkwasị unu n'aka ma chụso unu, na-enyefe unu n'aka nzukọ na ụlọ mkpọrọ. Ha ga-akpọgakwa unu n'ihu ndị eze na ndị ọchịchị n'ihi aha m. Nke a ga-abụkwa ihe akaebe nye unu. Ya mere, tinye ya n'obi unu ka unu ghara ịtụba ihe unu ga-aza n'isi unu, n'ihi na m ga-enye unu ọnụ na amamihe nke ga-eme ka unu niile. Ndị iro agaghị enwe ike ikwu okwu ma ọ bụ iguzogide. Ndị mụrụ unu, ụmụnne unu, ndị ikwu unu na ndị enyi unu ga-arara unu nye. Ụfọdụ n'ime unu ga-anwụkwa. Mmadụ niile ga-akpọkwa unu asị n'ihi aha m. Ma ọ dịghị otu isi unu ga-ala n'iyi. Site n'inwe ndidi unu ga-enweta mkpụrụ obi unu. Mgbe unu hụrụ Jerusalem ka ndị agha gbara ya gburugburu, unu ga-aghọta na mbibi ya dị nso. Mgbe ahụ ka ndị nọ na Judia gbaga n'ugwu, ndị nọkwa n'etiti ya pụọ. Ndị nọkwa n'ógbè ahụ agaghị abanye na ya, n'ihi na ndị a bụ ụbọchị ịbọ ọbọ maka mmezu nke ihe niile e dere. Ma ahụhụ ga-adịrị ndị na-amụpụta nwa na ndị na-amụpụta nwa n'oge ahụ, n'ihi na nnukwu nsogbu ga-adị n'ala a. Iwe ga-adịkwa n'ahụ ndị a. Ha ga-ada site n'ọnụ mma agha. A ga-akpọrọkwa ha gaa n'agha n'ime mba niile. A ga-edokwa Jerusalem n'okpuru ọchịchị nke ndị mba ọzọ ruo mgbe oge nke ndị mba ọzọ ga-emezu. Mgbe ahụ, ihe ịrịba ama ga-adị n'anyanwụ, ọnwa na kpakpando n'ụwa. Nsogbu ga-adị n'etiti mba dị iche iche na ọgbaghara. Oke osimiri na mmiri ga-ama jijiji. Obi mmadụ ga-atụkwa ụjọ na nnyocha nke ihe ga-eme n'ụwa, n'ihi na ike nke eluigwe ga-ama jijiji. Mgbe ahụ, ha ga-ahụ Nwa nke Mmadụ ka ọ na-abịa n'igwe ojii n'ike na ebube dị ukwuu. Mgbe ihe ndị a malitere imezu, nche na ibuli elu na-abịaru nso. Mgbe ahụ, unu kwesịrị ịsị unu maka mgbapụta unu sị, "Lee osisi fig na osisi niile, mgbe ha gbapụrụ,
unu na-ahụ ha mara n'onwe unu na ụtụtụ dị nso ugbu a. Otu a unu onwe unu kwa, mgbe unu hụrụ ihe ndị a ka ha na-eme, unu ga-amara na alaeze Chineke dị nso. N'ezie, ana m asị unu, oge a adịghị agabiga ruo mgbe ihe ndị a niile ga-emezu. Eluigwe na ụwa ga-agabiga, mana okwu m agaghị agabiga. Lezienụ onwe unu anya, ka obi unu ghara ịda mba site na mmiri ozuzo, ịṅụgba mmanya ókè, na nchegbu nke ndụ a, ka ihe ọjọọ ghara ịbịakwasị unu n'ụbọchị ahụ. N'ihi na dịka ọnya ga-abịakwasị ndị niile bi n'elu ụwa niile. Ya mere, na-echenụ nche ma na-ekpe ekpere mgbe niile, ka e wee gụọ unu ndị kwesịrị ịgbanahụ ihe ndị a niile ga-eme, ka unu wee guzo n'ihu Nwa nke Mmadụ. N'ehihie ọ kụziri ihe n'ụlọ nsọ, n'abalị ọ gara pụta wee guzoro n'ugwu a na-akpọ Oliv. N'ụtụtụ, mmadụ niile bịakwutere ya ịnụ okwu ya n'ụlọ nsọ.